ahịa ka ọ zụrụ asụ ahịa ka ọ zụrụ ahịa nne gị oji agwọ ndị mmadụ ara mba mam na-azụkwa ahịa ga ndo elee ihe mere ka onye ara dị n'igo onye ara dị lele nwoke na bishọp elekwa ka ịsụ ara dị nwoke dị ka m gị sara dị ka m lie onye mpe nwụrụ anwụ ka esi na-eme ka onye ara dị onye mpe nwụrụ anwụ eche m na-emetụkwa m ebe na mpa nwa ọga achọ m data ịgba m okwu hie ahụ okwu ndị isi ya aha na ọ bụrụ isi yiri spinal cord ma bishọp dị makwa mma o ahụ m sị iji akpọ ntu Chineke ehe ga-enwe otu amụghị ga n'otu ahụ ehe ga-enwe akwara amụghị ga-adụ amụghị ga n'otu a bịara ga emeghe m adụmanya kemgbe ha many hours bịara ga emeghe m fine point Chineke ga-egbachu n'ọkụ ndị ọkpọ ntụ niile tagetege otele m Chineke ga-egbu n'ọkụ n'ụdege otele m ote na-agba kamera gị na m ga-akụ gị ezigbo blọkị ma egbe kamera na m ga-akụ gị blọkị na ote yiri nọọsụ na-etriti ncheke na-etriti wọl geto ama akụ gị blọkị na ma egbe kamera na pịra nga abịa kpasu m iwe klin skrin mkpakara skrin fonu ga m na-ama ma ịrụ na nga ndị ara nọ lenu fonu mmadụ Chineke ekere eke yuzu ị ga-anyụ nshi na-ama mgbe ọ ga-eji amapụta n'ike ya ana ị ga-anọ na public ị ga-anọ n'ihu ọha eme ya ị ga-anọ otu a nyụọ nshi na-ama mgbe o ji mapụta Good afternoon, sir. Ihe mbụ gị bịa nga. Ihe mbụ gị bịa nga, ga-ewere ọchị bịa nga. Enwere Yes, sir. Enwere iwe. Ị hụrụ nga m takochiga eze nga. Ọkụ mana ihe ọbụla mere ebe a na-abara ihu akwụkwọ. Yes, sir. The way phone na la get below to get last. Okay. The way phone na love for my get below to last. Lazo. Done. Lewanya na lewanya ni who front ahụ get eto are like that. Lo take ya no kwa de onye na-aṅụ ọkụkọ. The mmadụ ga-akpọrọ gị ga nga na-eri ndị niile nọ nga ahụ enwe nke ga-erikarị gị na nri. Bara nga bịa lekotoche na ya nọ ka akụ feye. Ya were phone oga. Aha ga. Oye. Achọm that touch. Oja dabara m na ndị akpọgo nye cha. Achọm that touch dị a. Onye. Ani. Ịsawa onye. Ani. Arin. Ani. Iwe onye ebe. Enugu. Ebe na Enugu. Udi. Ha? Udi. Ebe na Udi. Okana. Ebe shi na nọnyere anyị. Lagos. Gịnị ka ị na-arụ? Nna iti makeup
makeup artist. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, Nna gị na nne gị ha dị ndụ? sọnsọ nne m bi ezi. Nne gị dị ndụ, nna gị anwụọla. N'anya ọchị echi ga-alaike m ya. Otu yiri onye akpụ ka ntị mere, ụta ntị gị bịara bịa shaba ma nga, ga-enwe ntị ntị abịa nga bịa shaba ma ka onye sụrụ aka ntị. I'd like m ọchị echi ga-ahịa. Wepụ aka gị n'obi gị. N'ọhịa gwakwa m na nna gị anwụọla, ga-ewere ọchị agwaga m sị nna gị anwụọla. Anaghị m achị ọchị. Otu a ka iru m dị. Oke ịbụ ihu ọchị foto ụwa. Ewela iwe. Otu a ka ọchị. Gịnị gburu nna gị? Ọ yara arụ. Gịnị ka ọ yara? Prostrate. Ewu. Ọrịa ewu. Nna gị eji anyụ. Amaghị m. Eleke wee maghị. Ịmasị ihe eji ebute prostate nwoke anyụla. Ewu. Ndo nna ndo. Ọnwụ Konji gburu nna na family. Mpagọkara nka nwụọ. Ọ ka chọrọ olugo 60 something. Ọwa ọnwụ. O ji ekpe oke chọọchị. Ọ na-ekpekwa. Ọwa ọnwụ Konji nna ndo. Ị ma nri echi? Ama m esi nri. Ụmụ nwoke ole gbarala gị ka gị na ha rụkọrọla? Ụmụ nwoke ole ka gị na ha rụkọrọla? Igbo. Ị dịkwa n'afọ ole? 33. Otele Rozana. Bịa na abịakwala ya bịa atụrụ ebe achọ. Achọ nda. Enyi amecha eze gị ahụ mgbe gbara okpokoto nga. Ga-egwu eze makwa eze gị otochi ọha. Ịbọ gị eze ma ịmakwaso eze gị buru ibutu buru eze nkonko bịa nga. Eze gị aha nnọọ ka mkpechiri ụkwụ mmadụ ga bịa nga bịa abọghị gị asa echighị ọchị. Kemgbe ị pụtara ụwa 33 naanị mmadụ abụọ tarala gị. Ekwekwele postrate jide gị o. Ọkwenwere ihe egburu nna gị. Aka na-asị gị ihe mụ dị na ọka hapụ Ekwekwele Konji gbuo gị o. Kwenwere ihe egburu nna gị. Oke. Asa arụ ala gba afọ na family ya agha omenala. Oke. Ụmụnne gị ọ dị ole? Ha dị 5. Mmadụ abụọ tara gị aha ha? Emeka. N'ọnya? Obinna. Ele nga ha na-ataga gị, ha taga gị with ka without? With. Ọ na hotel ka ọ n'ụlọ ha ka ọ n'ụlọ mpaghara? N'ụlọ ha. Iji anya anyụ? Nọ ya anyị. Ị ga-enye ele mkpu ị na-eti? Sorry. Sorry, sir. Ọ ka m na-ekwu. Mkpụpụ osu.
Okay. What number? 080 69 67 1215. Pupi ha hikpunishi. Adagri igwe. Pupi ha hikpunishi. Adagri igwe. Pupi ha hikpunishi Chineke agbaghị ọkụ. Ọ ntutu m. Gịnị wụ ntutu? Tele Rosanna. Si ihe awụ ntutu. Ọya hiche nke itere n'ọnụ. Ọya. Hichasịa ya mmadụ mara otu ede. Ma amara ma lips ụmụ nwaanyị ka ọka nwoke. M sị gị rachawe ya. Ihe mbọ gị bịa nga. Kema ihe ọbụla mere nga ga-ịba n'ihu akwụkwọ dum. Dewe fonu gị na gị bili ọtọ gị ele azụ. No. Danya lewe ko dia ye be shoe red ahụ no. Wora reverse bakodu. Turn no get with it at Otele Konji side the boche. Turn no dey ya na screen phone nga. Hey, nsege me wa baton. I enter house nga. Nsege ton no gele wa nya nga hu na. Onye enter house post me manala na enter house post. Ya were phone no ga. Eji jidana ga woke up bra no nwe. Offhand. I woke up like I was a fan. Une change la huli. Ekulon fan on sige offhand. Offhand. Ken wana ke fufu. Mbo bulo form. Ele him ni ba obulo for. Why you na you ko jiji. Why you ji ana yo. Imo no we nke ga di. O we nke ga di ebu. Kesem no obulo for chile ka agba oko. O why you ji ana ko wo shishi. Iron. Iron ihe ji ana yo. Ana go shiri coat a. Donna. No one do jizaza. Donna. Emege go log ma mecha ga interview na. Okay. Ana ji ayon ejide. Enwere aka. Aha go. Adanna ya. Aha gaga se ma danne onye ke nna ya ga hia. Aha gaga se ma danne ya. Nna ga wonya. Aha ba Adanna ya. Ezigbo aha go. Ezigbo aha m bụ Adanna ya. Adanne ya onye. Eze. Iwo ya ebe. Onye Anambra State. Ebe na Anambra. Iyala local government. Ebe ni Iyala. Okija. Ede afola. 32. Otele Rosanna. Ina 32 years ilubedi. Mba. Awokwa nwoke mewe gị si na ga emewe kai. Ebe iji ayọ na ejide gị bra ga emewe kai eme gị si ugbu a lanya. Awokwa eme gị si na ga emewe burukwedo obi iji wele ayọ na ejidewe bra gị. Ijide ayọ ya ejide gị ara gị. Ịnọkwa 32. Anọkwala n'ụlọ nne gị na nna gị otele gị na ara gị anọrọ nga ahụ nwa ayọ na agaghị ejide ya again. Okay, sir. Onye wụsa gị Chineke agbaghị ọkụ. Branga etigere m oke sa.
ma wele ka ezigbo mmadụ onye wụsa agha saba m ọnụ nnọọ ebere ga-abịa anya ka esa onye ga-amụ na aga enwe ọṅụ karịa ndị enwe ya enwe bịara nga emega m saa amụba agha aka na ga-ekpeghe ọnụ na ṅụghị ebuta panelụ n'isi bịara nga akpụga m saa Kebishi na nene anyị Lagos. ije agwụ ụra Mba. nne gị na nna gị ha aka dị ndụ Mama anwụgo. ewu mmaghị ọnwụọ na dọla gịnị gburu nne gị Poison. ewu onye nyere ya Amakwa m. ewu nne m dọna ọ nwụrụ na nka ka ọ nwụrụ na agbọghọ Ọ nwụrụ na agbọghọ. ewu nne m dọna ndo ị ga-aga ije dị nwụọ n'ụlọ nwoke nna gịnị wee mem si ise ị were emem afọgbụ ọwa Igbo ka m sụra Ise. nwere ka ezigbo mmadụ etinye emem nyenụ ngo tinye emem na ya dịka o ji eme na iveji ụmụnne gị ọ dị ole Anyị dị isii. oke otele ọ ghaala gị mbụ Mba. ideme nwaanyị na nwaanyị Mba. ị nwere vibrator Mba. iji agba akwụla Mba. iji aṅụ guf Mba. iji anyụ ahụ Obele. leke nwa obere ahụ ọwa ahụ enwere ahụ nwa ajaị leke nwa ajaị leke nwa obere ahụ ọwa ahụ iji anyụ ahụ ga-esi nwa obere eji agụfụta ya agụfụta ụwa akara ịbịa ibere ịgwa m si nwa obere iji anyụ ahụ ma gị na nwoke nọrọ Mba. mana iji anyụ ahụ dere leke nwa obere nwere nke a na-esefu esefu iji anyụ oke nshi Mba. iji eyi pant Mba. ebere gị ugwu Ọfụma. Rosanna achapụrụ ihe ọnwụ ihe niile achapụ Ọ bụ ha ncha niile. elekewa ọfụma ọfụma na ha ọfụma ele ihe ọ pụtara ebere gị ugwu ga-esi m ọfụma nwere ihe mmadụ nwere ịkpọmọ mmadụ sị ọha foto n'elu ya chara ihe niile chatuo ihe ọmmaghị bere gị ugwu ka ọ dị wife Ọ midwife. anyị achapụrụ ihe ọwụ Ọ chapụchara ya. iji ahụ otu n'ime ya anya Ya. ele ihe na-eji ele ya ọwụ mmiri ka ọwụ fon Ana m ewula ana. iji ehula ala ga hụ nga ebere ebe okay. ụmụ nwoke ole tarala gị Mmadụ ịnọ. eji ata gị wit ka witat Wit. akpa nwa gị ọ ka dịkwa mma Ọfụma ọfụma. ị ga-enye elu dị mkpa ị na-etiri ha Isi gịnị? ele mkpa ị na-eti gị jụọ m ihe m sị le mkpa ị na-eti gị bịa ga jụọ m ihe m sị Anụ ọnụ m ife ikwu. enyi ghọọla agwọ mbụ biko ewela iwe ma na nrọ ma na mmadụ enwere m gị nọra na nrọ gị hụ onwe gị ghọọ agwọ
Mba. Ha? Mba kwa. Ana igo be man ketambo. Mba. Eso onyo ge wogene. Oh. Oh. You know type of AA. blood group of O positive. or number 070 45 77 64 68. eme kwele camera tan when I hem bag abo he kwele Otele na WhatsApp eji ga aka dị ala atita de tata ewu ke hari chena na Otele ge ka dị young la anya e ka dị ala tata adekwa tata ewu na kwa ino ọdọ ụlọ nne gị na nna gị shawa gba gị na azụ Otele ọ gbasakwara agha ibra nga atakoshikere ma eze gwa bingo. Hello, Bishop. What's up? Onye ke WhatsApp la amu ake ibra nga etigere WhatsApp amu ake ibra nga bega camera ge Bishop, damn yiri you. nkịta chewawa na DP gị nga gbere m kamera mara onye ewo Damn you, Bishop. esegere Damn you. ọwụ damn you ka ọwụ damn you eleke kpọrọ akpọrọ emere call Mba, Bishop, I didn't make call. mebugharịwa onwe gị Chineke agbaghị ọkụ nwa bingo eriri ụdọ kpiyiri ụdọ eji aha nge pantị ụmụ Ishmael kpiyiri ụdọ eji aha nge pantị bịara nga bịa interview bịa nge n'amaghị Bishop, good afternoon. Bishop, good afternoon. Enya Bishop gbere m kamera akwebela nka Bishop, good afternoon. ebela nga mbụ Chere abịabugo m mbụ nụnụ were nwayọọ na m bịara ka m nye testimony. Abịabugo m. dewe fonu gị ọfụma Chineke agbaghị ọkụ Bishop abịabugo m afụgo m nwaanyị mma anụọ afụkwa Amadi na nwa Amaka ebe a nụnụ ka m bịasi ebe ka m bịazi mana o nwee obere nsogbu dị ọnya mee njisi ka m gbagote ka m kọwatụrụ gị maka na mụ nwa atara ịgụkwa n'ike m ịbịara nga meme gị ntalụ ya ga-ahụ nwaanyị den nsogbu afụta ga ịbịa nga bịa gwa m si nwere nsogbu ihe laanya m agwa gị chere Chineke gwa gị Chelụ nke gị ka m kọwalụ gị ihe achọrọ m ka ibi ime ego na m achọ ka dis girl gbanalụ m achọrọ m ka ibinye m ego mma abụchi ya gị ka m wee je metọ mee ego dị girl welu nwayọ anyị mebezie mụwa nwa ka ibinye m ego ka m wee je nụtazie dị girl anyị mụwazie nwa na-esetụrụ gị obere ọ ịkpọrọ ofu nwa bikos na ama m na mma amụ ejima ịma na abụ m vejin agwabụ m gị ya bifo ịkpọrọ ofu ọ ka ibi ime ego go nwanna gwọrọ nwayọ mba m ka m bịa ịkọwa ahụrụ m na anụ ampa gị gburu na slọta metụrụ gị afet eji mma gbutu gị n'isi Chineke akpọghị ọkụ hụ otu isi yiche onye wọm dị n'ahụ lọta ịdị ka onye wọm dị n'ahụ bara nga bịa akọrọ ebele m kwara m ga onye oke ite mere ịga were mgbere nye chighị ire ego kọgụ taa ga-ekpe ego onye ego Chukwu bụ mmanwụ onye chọọ ego Chukwu bụ mmanwụ oke ite ga-arụghị ahụ n'ọrụ itile n'egwu oke Chukwu bụ mmanwụ Chineke agbaghị ọkụ respect nwanne Hey, que ves a tono camera ya? Beba. A tono gumia. Good afternoon, sir. Hey, I turned that touch. If you're interview. Yes, sir. Listen, I turned that touch. You put to here. If you're interview. Yes, sir. I have ever home button never home. Weba ngebe button na do. I am also Anom na hostel. Abim na hostel. I am mkpọtụ Judithia.
If in a hostel, in school. No, nursing school. Oh yeah. Okay, man, how will I make an app and you have called you? Yeah? Yes, I'm mom. Yeah. When camera and I get you to get laugh off. Oh! Sa ama m nigga kpọkọta nkịta anọ m n'ime hostel ịmago ihe tonight anọ na hostel. Honestly, I don't know what you know. Young buggy beba. Good afternoon, sir. Young buggy beba. Yes, sir. I am bomb. It's there for the 25. way phone again and I get the okay last. Okay. Hey, I'm a cut now. How can I reflect ever? Okay, sorry. You understand? I just wanted to come by to tell you that. But to name Okay, I'm na palo. the way camera na photo na eba hen on. How do you take full video? Okay. Alaji. Respect, sir. Yeah, how the quagga. I heard him now. It's a hot again. I heard now. I want to get my hey, Lawa Lazo. Bega can up and 8 respect. Go, Ebo, you got good morning. Ebo, you got my good morning. Sorry, sir. Where you back? Oh, yeah, but instead, don't you shag? The way for now, I can't laugh. Okay, sir. Come on, what's a canapa chileka abagoko? What back up my bingo? Dranga bega canapa for interview. Quick bush, you tend to neda iron. When you're young, when bought the key. Oh, young when the key, take a abagoko. Oh, young when the kahi. Oh, they come now. Get it when they can. Oh, they come now. They can't go when I come. No, they can't. And therefore, 27 years. 27, yeah, Lazo. Pago Gerano na slaughter. Is it good? Pago Gerano na slaughter. Mba. Give me when I go taco energy buano. Can't go see no one of man now. Can't go see one of man. Oh boy, came back and go with I'm not on my own. No, women. get it in now. Naro AC, car AC, na-erekwe pass. Na-efisi car AC, na-erekwe the pass. Aha, Chinedu, Amsterdam. why packing a magadendo? Jabancha. No. You know, no. I will come to that chicken cabagok. It's Jabancha, guess him, no. Mba.
Ị gara n'ụlọ akwụla mbụ? Mba. Ị ji aṅụ ara? Ole ka ị ṅụrụ ara ya? Ara enyi m nwaanyị, fọma enyi m nwaanyị. Ara ya ka ị na-aṅụ, ara aka ịkpakọwa aka nri. Ha abụọ. How many minutes ka ọ hours ka ị na-aṅụ ya ara? Mgbe ọ na anyị na-emekọ ihe. How many minutes? Just mgbe ọbụla Chineke agbaghị ọkụ. This for arụ adịghị. 10 minutes, 10 minutes. Ijidele mpa gị nga ọ gbagha ncha mbụ. Mba, mba. O nwere onye ara dị na family mma gị na mpa gị. Mba, mba. Akwụkwọ oji adọ gị. Mba, mba. Faịlụ ọ dị gị? Faịlụ ọ dị gị? Mba, mba, mba. Mpa gị oji agba shọkị? Mba. Butụla ọrịa kolo mbụ? Mba. Ga-eme with or without? Sometimes with, sometimes Ị without. ga-eme with or without? With. Ị ga-enye elu dị mkpa ị na-eti. Ya gị na nwaanyị nọrọ ihe anyị na-eti ma ego enyo. Ahena. Njasi. Na deti mgbo. Ya ọwụ mkpu ọwụ. Ọya kpọọ spelụ ọya. Okay, genotype for that. Blood group for that. O plus. One number, congrats. 090 66 81 90 55. Bishop dead mo. Onye wu dead. Gbere camera gị bịa gapụ gị. Onye wu dead. Bịa gapụ gị dead. Gbere camera Chineke agba gị. Etinye bishop dead. Asa aweja she didn't return to store match. Bishop ndewo. Achọ m mkpọta ahụ n'ebe ahụ. Shebe were phone ahụ, shabara were phone ahụ. Ebe mkpọtụ na-adị. So I get to know this on some. Eweliwe.
Hello, Team Marissa. Abakwala nke a gịrị. Otu mere ka wo ajụjụ onye mena ya mara na before ka wo ajụjụ onye target ka mmadụ. Ama m gị ji nwayọọ. Ime onye Chineke agbaghị ọkụ. Ile mara mbụ ma ṅụọ. Bishop, I won't pastor. Ji nwayọọ. Come. Don't come here to play with you. Ibra for interview ke ibra here beg wa say wo pastor. Aya, interview bido. Dede jinia nwayọọ. Jikwanu nwayọọ. A nwanne gị ka nwo. Okwa nonsense ka gede. Okay, man, how la me ba ke ba ni ho akwodum. The way phone again na get bi letter get lazo. Bishop. Tano. Chief eno to geni ihu de tano. Ntano. Hey, le wanya na kotila Chineke agbagoko. Le wanya na kotila ahụ. Think I'm joking here? Damn you. Monwega mutu alingo poroko. Ranga bia. Monwega mutu da fole. Esegere. Anamani hi na-ekwu. Ndị gị ihe kwuru na. Dị afọ ole? 35. 35 years. Elero sana. Elubekwe di. Huh? How many years can on na aga dibia na achọti? How many years? Otele. How many churches give visit to Makadi? Mama agutam. Manage kitago mita agola himself. I'm not joking, or be serious. Don't joke with me. Yes. Did you let one king a prayer request? Kabaragafa. I didn't make me ndi dibia. Maka I didn't make me ndi dibia. Okay, the pastor kine ya. Okay, come on, how I mean about nobody who have quadrum. Ngani room away get tavi. Bekodia kagota. What can cause? Somebody is Elola. Oya ho na alum. The way phone na give you to get lasso. Ono happen now. What she is married? What's Ologa Hodi? Can happen on ya now? I'm going post. I have sim delete. Nan delete. I'm up with you on the way phone on a get lasso. Chileka Bamako. The way phone na gave lasso. Okay. And then on a bed down. Nwanne m nwanyị bi. Mbịa na kia holiday. The way phone na love my girl lasso.